Obu no Ogechi Okeke Njaka do here in time. Problem now. Okari beneta. Also, I with a son. Also, I with the when the time come. Okay, we been a court now. Buna Karoko Putra here. 1 Monday. See, I jewe. Ogechi ignore Putabari why wrote us that barrier. And none of Fundia na Mezuga Nasina. Nana Ogechi Kanamanka could not tell Ogechi to go and answer police. Meg's second wife, the eye. Now you are done vam the eye. A word more beer when soft heart. Chomone Abawa Mobi, Namofu corner of Kamano. Mane bois. Over my dead body to have 2 wives. When I can't be. So what am I trying to tell you people? We told Ogechi go and answer. Ogechi refuse. On Monday, 3 days after Ogechi arrest. Even Pastor no one asked what about today. Could not tell Ogechi go and answer police. Could not go to Mbaka. Could not come out and beg Mbaka then. Manaka Barugo Ogechi or Yawazi Mbaka. Abu no Ogechi in America. Can that pastor come out and beg Mbaka? The answer is no. Abu no Ogechi Megriya, not America. Can that pastor come out and say na Mbaka Wezbo prophet? The answer is no. Hajeziana court. Kajua chief judge. How far? How market? Or any ones? Because so quite go na court. As the air take care of me. Everyone gonna measure the mind though. You go kwa private jet. They did Buhari. Because life will try to live luxurious. Luxury. I show more life and a back at Seattle. VAT Queen. 20 million son, I'm myself. Ogechi. Yeah, busy here for an body runana. The answer is no. Oboni yes, son, your help Ogechi Okeke Njaka. And how they were able. Fortunately, so there were $70,000. $70,000 is above 100 million. I went here. What Ogechi at the end of the day. Upon you slave. They didn't never Ogechi now. Nothing. I'm going to Ogechi. Fortunately, I'm going to Ogechi. If you love Ogechi, what you could have been doing. Jinji no we am going to Ogechi with problem. Kereji Jinchoro. Go Ogechi bia go your hair. O wetu wezu Ogechi afa. Yeah. Thank you. Imana uche na abia na, you know. Neme kan wepu go there na speaker. Thank you for reminding me, eh? Thank you. I appreciate you guys. Ihe Jinji focus obu ko Ogechi go to your hair. Easter. Ka agu wanyi. Go after that hair na aka ya. Can the followers Ogechi go here watch 1.5 million? Una amoro na game Jinji Venza. Jinji kuna makabede ya. Mabu to Ogechi followers. Ka go here watch. I go here watch 1.5 million. Of talk again we pare Ogechi. Now we call the oru ndi a we mata ihe. On the process, o de kwoku watch ya. Aka we para de ezeku delebo Ogechi Okeke Njaka. Ebe aka oru no we call final. Now Jinji Mengo tozi watch ya. For sure I dey chase star. From more chase I that was Jinji, my brother, I love you, put account. All of them were me on wefa. Now Jinji we na chi yazu. Where you wait that watch ya he go on ya. Where you wait how Ogechi dey go ya. Had that mean now Ogechi go ya.
Had that mean na ha go dey watch 1.5 million naira now? What will be the case? That is what you will je. Batch and do to na ya no kwade ni cartel obna. He rushed come outside because Oboko eti we bo Ogechi saga. Oto no na ya no kwa na cartel obna. No Ogechi insult ya while Sharon apụta ga ebe a. We gwa jinjesia anya da choose Ogechi e ma agree. Now Fiona and Mirabel, they agreed. Now ask yourself now. Let me ask you this. Obuna Sharon and Fiona, I don't happy that you don't get you. Why not have you use the same page? Hama Ben advocate for Ogechi Okeke Njaka. Obuna Sharon and Fiona, I don't happy that you don't get you Okeke Njaka. Take a Mirabel Yerejine me na Ogechi onu but how that caution here. Obuna Sharon and Fiona, I don't happy that you don't get you Okeke Njaka. Kedi veza ji akpo Ogechi Sharon after bo open ni we mesia na aka ma do kwa na asensi anwa ha dipute jinjim kpore wazie after everything ha chonye ya kpore ha bia chi yes ndo otu Ogechi na akpari ha. That is the game. Sharon no the highest person dey happy na this thing. At least e ga nwo wete for tracking onwe guru obare na eji emecha ji Ogechi Okeke Njaka icha ha maria why na Sharon na dey use page be na anụso ndị na-anụso Ogechi ọgụ ha nọchara fake account na sikisili prison jinjin prison oriakụ prison all of them but they pretend to be good to Ogechi Okeke Njaka. They are pretending to be good. Why not about that jinjin ke kana Ogechi afọ Ogechi na ye make go peace with Ogechi ke can run Sharon. These are the things I'm telling you people that na you bunu neme no wa na use brain on ndị abụ ha dupụta gị iche na ha dupụta gị aha kpogo mmiri I confirm on any wugo na and the jinjin na chetekworo because enwero ye gori ya hair Sharon chọrọ igo hair Jenna the original people they go hair ma akpọkụ jinjin na post na ọ na-ere enwere ogo nke ifuru shiarịa ihe nwe na ọ na-ere he enwere nke ifuru ha goro after that bere kwe nkwa na August na we ma na ọrụ akwụ na agụ nwanyị ama ngozi he Geraldine pụta ihe gbajiji veza na ya select ndị ya ego Geraldine na narị na ọ bụzi law accept ha ncha niile kedu na ego jinjim he ndị ọzọ na-enwere ya ha ma mana ndị nwe na-ego jinjim he ụna na-afụkwa ka ọ na-eke ọtọ na-agagharị na page ya today now ọ chọrọ iwe ezigbo mmadụ I say no ekere ọrụ eke etu oriakụ ji Geraldine now mma ejide jinjim venza akara ọkụ ejide Ogechi ana abụọ ya na-ewepụta atrocity jinjim venza. How can you open a page for your high chief in order to make auto? Who does that? Any go to Ogechi was only. Any go to Ogechi was only. Jinjim venza the highest owner go na go working at this movie industry with Jinjim venza. Very poor shed boy. In a 100,000 naira. Arwana mo pra. Oko. Isi abariya ge babangida na abariya. Very poor hunger. Now up to today, now bazi the follower. Na nyewa mo jinjim akwo no go shop. Shop akosa barafia o. Pay attention. Go say no go shop. Na arrange the shop arrange. The same jinjim putra today. Buy nya when says girl. Ya. Shop the says girl ya. Shop workers on Saturday. I can emezi. Ebe ka says girl na ere ga ya. Na we kwukwo ọzọ. Na ya chọrọ ka says girl ya. Mata na ya na agbasaga.
Oh, probably dear Malaga. Hello. And mba. I'm not going to speak. Hello? Ana nini ku? Good afternoon. Dalo. Everybody, good afternoon. Then commenter. Then I watch another comment. Then I watch another. Everybody, good afternoon, good evening, good morning. Bluetooth mode. Everybody, Dalon. Anyị na-ekwu bụ amara m ihe na-ekwu but mụ ọchọ enwebe okwu m chọrọ ịga biko okwu m chọrọ ịga lụ native doctor. Okay. Okwu m chọrọ ịga lụ native doctor according to Oliakọ sị gị na ọkụrụ tumozon. So, karata mozor, você agora mozor, chimezie dalo. Prishon baba. According to video Oliakọ played, there's some certain things which some understand the good from doctor. Mama native doctor call because which doctor? Mama can my way out. Also, well, onions and peas, which they match. As is then now getting away neurophic pain or non-diagnosed problem. Can you go there because it was free. Ogechi Angora Boji Biagwani, the mother to GP today. Okay. Were pain. Okay. Ogechi make a bony. Ogechi even if getting question I believe for the Nigeria walk. Okay. Or believe on everything I walk. Or believe on anything I walk. So Ogechi, but as I go up no longer a doctor, a nurse. But as they are going and mother the onion situation happy, they just picture them in a page or something. They only have qualify and no get them with paint, it's down and walk. Another one if we no get them miscarriages. I don't think no one can get one long miscarriage apart from okay what you're not triple H. Preach on. No one comes not triple H. Of course now. Buru computer napping. Yes, one of one no. I hope tell I folic acid, which after that cancer. They say Guinea or you play for carry folic acid. Hey! So doctor in a brain or hearty animal they represent uterus. Please, doctor, come and explain to me. Animal I have well heart here represents uterus. Or what a womb. Or what a uterus here. Okay. Of course, you can't open the air by some womb. Show no womb animal now. Animal on a more. Okay. So when I hear now, okay, what a womb gonna represent womb human being now. Kesika, according to you, can you ask, Kesika heart that represents the womb. Oh, why do you want to one? Preach on, Baba. Kesika heart that represents the womb. And the Nako, no, Ogechi. But can't you go to question? Why are you people afraid of anything? Ogechi, who don't know Ogechi and what your major?
Ogechi the clean, Ogechi the innocent. Posiano court, the court grant ya free now, freedom. If I tell you, Ogechi menka, or free Ogechi. He said, let me tell you one thing. In as much as only of the judge now, but go with Ogechi, the page, yeah. Advocating for peace, yeah. Ogechi should be free. Yeah, they go to Fana. Well, I service can't name. You have a trending thing, so now you build a page, now, while you can have with Ogechi, all of them will with Ogechi. Can you go in? I will tell you, I will mother me on social media many. I ain't telling you, they call together, make peace, blow one and then. Do you think that peace in on social media have anything to do with Ogechi? No. That peace cannot bring Ogechi out. It can't bring her out. Oh, yeah, bring Iria out. So why are you people worried about this is Ogechi Njaka? Ogechi the innocent, fine and good. Ogechi evidence, yeah, fine and good. You know, Ogechi defend way in a court. It's all right. We have witness statements. We are there witness statements. You support lawyer, fine and good. How was the justice? How was the law? How law courts? The whole final judgment. Yeah. About judgment adrom naka, other police naka, or naka but judge. Oh, judge grant here, yes, all the free, guilty or not guilty. All guilty pleaded not guilty. That is when the case will start. They may investigate, where fact hearing, where everything over the info. Unasi, where their petition, man of their petition, my petition. Every petition will be a petition over the info. I get be separately. I don't keep winning on. If we can't touch it, me now know when you locate. I get in the police, they cancel it. I hate the queer, I don't know queer on. Separate. I get one after the other. Yes. One after the other. Oh, no, NGO. Who gets you again? NGO, that's all. All the guilty. Any charges in car. Any sentence in car. Any sentence in car. I didn't know. I know that all the guilty. And you sentence here in car. Are there a defamation of the form of libel? Now, on the ending mother. Did you know the form character? Are there alone? What evidence is evidence you need a Hannah cause it? All the guilty. A sentence is clear on cow. Of course. Case on the case I gave you because I saw somebody writing, 6th of June, Ogechi will be free. Ogechi will be free. This is all about. This is all about Onya hating Ogechi. Onya hating Ogechi. Onya hating Ogechi. What is called is a correctional center. Is a correctional center. Either correct here very well. A man in ever for a reason for people need him better. Imagine every action solved there were consequences. Always consequences. It's all about that day. If they listen on the 6th of June, Ogechi is going there just for their hearing. They must have the charges here. Maybe the charges here. A bit of the case. Case here. If I of June is bail hearing. Come on again, I grant you bail. Or you should be away now, organ, prison, that will do the case. Yes. That is what they are going there for. Chineke mekwari ebele. Open at that 6th of June, a hold you. In the court, I think that court Nigeria, on a Benin, we have on a research. On a Grecian. With 3 months, 3 months away higher. So we can under date again because you're not just October, September, October, November. So when people are saying something, are they very careful? Here it's all about free Ogechi, free Ogechi, Ogechi is innocent. Let the law take its course there. I'm not going to legal system. I'm not going to get back again here.
fair answer, fair judgment. Okay, if free, go. I'm on social media with a petition. Is there a petition? When you have a petition, only called you the petition. I know. When you say somebody wrote a petition, what does it mean to you? Can you go do? Can you mean? Who cannot put it on about no more their petition? There were Mukwebu petition. If I have a petition is wrong. Case or petition no and all petition is Maryam justice where case or petition no case here. Everybody where a petition no here. Can you not go to junior is a petition? The petition Basalo Toro. Listen, sometimes I begin to wonder you people are the daft. The phone after the lease. Press release, all these things, investigation I got to go. Police just come out and just write your alone press statement, right down your put in the air. And we get a lot of underground investigations there. Investigations, all these things even highlighted out is the outcomes of their investigation and have the documents. Have the evidence see back in all those their investigations highlighting. They have their evidence is at hand. Do you think you had just there that all are like you don't hear an on social media? It's not don't get to there because all come on Korea. Do you think he's there? You might have to defend. Maybe defend a mother, you defend character mother. You might be like the mother something. Do you think it's just a come on call? Do you think it's just asking this Bawagi, it's Bawagi, Kajo, Unabuke, Bulia, where they're na courtroom? Oh, we need assassinate character mother. Oh, we assassinate character mother. There's something. What's your mother? Oh, one of the go mother. I'm not with him now. So mother when you will. There's a certain way who joy go the heart of that person. Now that person only wishes you are just up back. You think no, all the easy. Fortunately, you are there saying Ogechi Njaka where sorry with the video. Why didn't Ogechi Njaka play say put all the video out there? Can the man when you was Njaka? Not like one. Well, what did she do? She came out and debunked it on whatever budget. But whatever budget. Yeah, but Njaka just requested it. This is evidence. And now you can go ahead the order. You go ahead, you play the evidence. That's the only thing she demanded. Clear the evidence. Clear the evidence. How Ogechi operate? You people get how Ogechi operate. Who on social media? Now watch Celia Saga. Money now for the Mbaka Saga. Money now Menka Saga. Ogechi Sinazu. Neja Yobiko on behalf of only herself. Because of the same man, what do you because? Because of the no battery, please charge. Or go be Napo, and then you're AC. I'm an about Ogechi Saga. Peter ne defend Ogechi. Callistus ne defend Ogechi. A lot of them they defend Ogechi. But when they want to ask for peace, I ask them for only peace. Ogechi, everybody is so weird. Let's stand down now fight to tell and they defend there. Okay. Let's go down here and defend there. And now go. This weird. All stupid kid. That's it. I'm not going to get a mother. And we have play where PJ eat. The PJ no. Or somebody so weird from Ken. So when Ken the big name demand this, can apology in Kenya Wapan. Or blow. If that's what is wrong with no battery, please charge. Ago, Juliago, why Julie Saga? Maybe about Saga because of no with you. Because no with you. Maybe me follow us. You look here on down, defend Biggie. The way we are Saga, what we are Saga. All those things are Saga part. Saga go. He know here get a reality. He plays
the oral statement I agago. Oral Facebook court I agago. You know, educate people how it works. Let the law take its course. Court is grant Ogechi free. Or now, as all this free. Here the Bible. Court interpret Yeloha. Madam Justice now may intimidate mother. May intimidate mother. No any intimidate. Madam Justice is feeling Ogechi defend more character. Madam Justice approach Low battery, please charge. Good goody. Here no open woman. Now they're going to come go see evidence. No, on intimidate. Really? Really? So if you know Ogechi, really did not call Ogechi attention. Low battery, please charge. Listen, case here the different case in the federal government too. Case in the justice, Everything the different. Yes, different. Case here the different case in federal government. So now here. Man, just to withdraw body kita. Let's say no withdraw body kita. No get ask again withdraw. Okay, it can never be free At all. So leave this woman alone. Oh, good enough. Low battery, please charge. Interpret all those things. So, Ogechi Okeke Njaka, Jen Wadon, Jen Nigeria, Jen Bruna Dok, Bruni Nessia, Yen just one in Kunu, they would tell now align the bunny head here, they're behind it. Low battery, please charge. I study she made Joe, we are not Jim Mother. Please, guided. When something I'm not when they educated never Ogechi. They know how things work. I'm of them were lawyers. Anyway, but low battery, please charge. Oh, I'm going to ask the questions. Oh, they process the details. When you see the details there, you process it very well. Mother, in case they remember you, or broke your war. Ogechi, I'm going to have over. Low battery, please charge. Suppose you see. I put never go court. No court go get shop. I ain't go get my court. So why are they crying? Please let the court. I want the court to let her go. I had the body you to. Oh, powerful fear, everybody. Thank you very much, Kingsley. Kante ya no ka mbia gba oge Kingsley cannot. Okay. Okay. This lady just born now. Why can I Baba? I want to appreciate her for all this effort on all these years. I'm an old lady said how she always come to voice out. I know people like this. Supposed to be appreciated. For all the effort I'm making. Kingsley, I want to seize this opportunity to thank you, Oriaku, to thank Intelligent Caller, to thank equally every other people. See to the end of this whole process. Because I na-ekwuzi okwu now, I na-ekwuzi okwu na court ka anọzi. So onye ọbụla jikere on the 6th of June. I want to lover of Ogechi. Email your property available. Email document logo available. At least all on Asokoro I won't get on Aquarimpa, Betama or Asokoro. Or Victoria Island, Lagos. These are 3 places I never accept. So that is in case. So I want to judge labor in a case. I think I can hear bell.
because for her jumping bell the very first time I nyere bell which ahụ good for her. So and that's true Ogechi a o mere before kedu onye ya ekwe wee bịazie bịa sand Ogechi ya yara ndị agbanaga na kedu onye ekwe na bịa risk ụlọ ya risk your property because of Ogechi Okeke Njaka ọ bụgodu ngwa onye ma onye ọbịa chee gị na problem ekwere ndị ga-ekwekwe na amabere about this so I can't na-ekwu nwekwe ndị dịrị willing to do that ihe hụrụ ndị kwewe ndị na-ebere akwa Ogechi akwa so kesịrị biko achọrọ m iji ohere first of all achọrọ m ikele mmadụ dịka Maryam Shehu onye mere ha o ji dị possible onye mere because this has been more than 5 years was gazetted and she keep deceiving her gullible followers, telling them there's nothing like that. And even cases were established against her in the Federal High Court of Nigeria, and she has been constantly denying it. And today, as it stands now, everybody has got a hand in the work. So, and there's no way she can, come out of this thing if she doesn't take time. What I mean, ihe ga-akọsụ ya okwe ma jee time a na-agwagaga awụ jee time ụmụazị so now go need ime apply wisdom do conscious of what you do. But I know by now her legal team ga-agwago ya the right thing ọ ga-eme ụtọ plead not guilty the next thing I'm always ọ ga na-achọ ka enye ya bail the next thing ọ ga na-achọ ụta ga-esetụlụ ya go outside court. And this here how can they make since at the very beginning here need like even to this level. So actually kele Maryam Shehu Maryam Shehu, you have been spending your money. I watched your video yesterday and everything you talk you made sense because this woman have caused you a lot of stress and the money I was in the process now. Some people were busy na kpọbata sand ihe eji ego eme ọpụta ha ahụhụ a lot of people nọ na their church needed help ma ndị nke na-anwụ anwụ ọ wee wụrụ nwaanyị omekome ka ha na-apụta wee na-abịa asị ya mere gawa because ha na-eme ha awụ ya mere gawa ya pụta ka ọ mere gawa. That's the only thing I can see there. So I don't think Maryam Shehu somebody an oppressor. They say man and no oppress. Rather, I see this woman as a savior, as somebody that come to rescue our people. Because Elijah, an oppressor, gaga na court. There were many ways they get handle lawyer. I want you to but this woman chose the proper way. And na hype Ogechi since na hype here. All our oppressors, they are the one oppressing Ogechi, not Maryam Shehu, because Maryam Shehu just want justice to take place, especially for the little children. And attack the rest in peace. And for the little children, sorry to say it, Mirabel. Now by Mirabel, and I know that Mirabel. Mirabel where ha ụmụ ndị Igbo ka ọwụ ọtụkwa ya wụ na Mirabel amaghị the right thing o kwesịrị ime ya choose to jeopardize the whole effort. So I want to sincerely thank Maryam Shehu and everybody tinyere aka na this process. The other way chọrọ ịgwa ndị na-amaghị Ogechi mere people that have not known Ogechi for years, there's no how somebody will go to Eke market and fight, the next day go to Ori and fight, go to Nkwo market and fight, and go to for market and fight. Then you now, be blaming the people. What I mean? You got where something in there. So Ogechi has several cases that are go await her, which means that Ogechi is arranged from when we no. So and the mmadụ dịka fortunate ndị na back ya up ndị okwu maka ya I will not lie, Ogechi committed a lot of atrocities because of fortunate. I know that one.
Yeah. Fortunate is one of the greatest enemy Ogechi were. And this guy pushed this woman to the extent that this woman they couldn't to win let this girl were. Man go over with a Chimari temple. It's still fortunate Koga na Luchiterog. Go on away with a Kechibenko. It's still fortunate Koga Luchiterog. Ekwubodo ya na nke anwa. Ekwubodo ya na Chimari temple. Yes. So a lot of man come again again. You see this woman is just they're bringing her out and using her. What I mean, today now. Ogechi nọrọ ahụ inside gị ya bụ na ọkwa na peji Ogechi ka na ebe a na-akọmit how let me say Hello, Mama. Okay. You know, Okay, do it. I'm hearing you. Okay, do it. Ogechi chere na Enwere ihe mmadụ na chọrọ ọ sị gị nyegode 1 minute na ọ na-abụkọ ihe o wee kwuo. Okay. Kwue. ịma na Ogechi chere na ọwa ahịa crayfish ka a na-azụ. Ịghọta? Yeah. Because watch ya that day, ọ pụtara na akpọpụtara ya that last ihe na anụwa ọ pụtara. Ịma na Ogechi chere na a na-enye bell that day. Ịma the reason that's why you went through Ojiaga or not Galadima. Yes. Okay, watch yourself. Full confidence. So, fortunate Ogechi before Potaba Ija, where that nothing. At that time, at that time they show that hopefully that no medical. Mana ọmaha that n'ọwụ ha ahịa ogiri ka a na-azụ. Enwere ife a na-akpọ ahịa ogiri nwee nke a na-akpọ ahịa crayfish. Because why nji ekwu this thing bụ gịnị? Ịma na enwere ndị obi ha dị njọ na keesi Ogechi a karịa Maryam Shehu. Of course now. Okay. Madam Shehu gbalụgodi Ogechi. What about those people? Okay. And ọ na-ewute m so much na ndị otu Ogechi pụtara na-akọ akụkọ sisọ okwu ekwuru na saga. Fadịghị emetụ the main point aka. The major point n'ife niile Ogechi egosigo ndị ụlọ ikpe that na ọ dịghọ pure. Meaning that bell ahụ job bụrụ ife gọọmenti jigodo aka for now. Yeah. Okwu that bell ahụ job bụrụ Ogechi ama nnọ only that case alone ọma nnọ less than 6 months n'aka ha. Then after ka ekwucha okwu the court case the bell job bụrụ aja uwe okwu asị ọ sịrị ndị embassy. Yeah. Ịma na people feel na that one wo broke. Ekugo nke ndị polisi ọ sị ha modesri ya wee nara ya 1,000 zuo ohi 1,000. Nke ndị polisi digodi iche based on ihe m na-akọwa kịta nke ahụ godi additional case. Ekpego nke ya na Mbaka. Ma anyị na-ekwugodi the major case etinyegodo ọnụ bifo ekwugo okwu saga. Then ha wee bịa kwuwezie ihe gbasara NGO, fraudulent organization, which is another major case enwere n'ụwa niile. So ịdapụkịta na ndị otu Ogechi were the main case tinye n'azụ were okwu saga bute ụzọ. People are na-afụtazie n'ife Ogechi na part 2 nọ ife gbasara saga.
oyife kpata ndị lecha ha ncha n'ime anya m na-apụta ha atụ ndị arụrụ ana because for me the main okwu bụ gịnị this three ofu anụwa m mention nụrụ ya before abịakwa onwezi ike mgbe a ga-ajụ ojiji nke madam ndị o mejọrọ nke ahụ ya bụzi in the next 2 years. You got the point, no? Yeah. Ogechi siri asị all round. O siri asị all round. You got to so when he put a low place, so this is about na ha let them seek for the face of God. Apart from face of God, Ogechi anago. And the Awusa ya wee zi ife o mere ijele. And people had got the my sister, when you when idea na my sister, okay, when idea na Mr. Obi case and Ogechi case, I had a basis how many years. And how can I will be? Now half go there the person I had a book here now. I am finishing car before we table couldn't get fresh on. Yeah. And I Johnny I may invite Yabata. Finish that Mr. Obi. A J bank can wear my verification. Before now Emeka when I suffer the this. Emeka na suffer. Emeka spend more than 10 million naira on bail. That was a madam Majori. A jaggy. This one day jela no ana abo kenja na dị na-apụta na fe Chimezie Chimezie the thing mere m n'anya korokoro like this onye dị betara nwanne ya akwa enweghị onye ọ kpọrọ afa enweghị onye o mejọrọ. She was only coming out to protest n'ife gbasara ijeli. Ogechi enweghị ife Ogechi emeghị Chimezie online. Sini here the about we lot na Chimezie nwere lot. Nne. Even the Chimezie at that time was the of enwere do of ọnụ ga Chimezie people that time. Not the other time na back. Ebe ọ bụ na Chimezie kwụsịrị pụta Ogechi atụ ya. Enweghị ọnụ a na-akọ mmadụ akọ n'elu uwe gochiri akọrọ that man. So anyị nwa na onwe anyị fụrụ obi against Ogechi. Enweghị ife Ogechi mere mmụnwa kama na ife o mere ndị mmadụ ise ndị afa isiri ya. Jebak akpatago no doctor na-abịa nsisi anyị eme examine n'okpele. Enwere nke ọ ya bụ nkirigide like this maka mana enwere mgbe emechara sef mfụrịta Ogechi mgbakpọ n'ime because achọghị m ka obi mapụ m. Okay, look at since Ogechi ji wee pụọ dị absent na social media. Look at how sweet social media is. Kedu onye ya akpọrọ? Look at the only person kita anụwa na-achọzi ime onwe ka ọ dị relevant wo ke nke anụwa dị London. But onye ka ahụ enweghị ike ịnwa n'elu ụwa make ụdị noise Ogechi make on social media. That is allegation Ogechi boro ndị mmadụ maka Chineke nna Chineke ndị ahụ ji ekele be Chukwu because obeghị ụdị mmadụ mụ ma odo na obeghị ụdị mmadụ mụ amagodo m dapụ na m ga-eje kọsara Chimegbu ịpatụ ebe ahụ ọ nọ n'ime kịta ọ ya awụgodi by now ọ ya adịgodi down because man bịa nwunye so e nwere saịdị ebe nchọka ndị saịdị Ogechi anụ a na-aghọta ebe ha na-eji ewu nwantachanụ ebe ha na-eje ewu ife ọ ya abụkwa kwuo ndị mmadụ asị yes ọkwụnụ kparịrị Ogechi akparị ụlọ ndị mmadụ a na-afụtazie na ọwụzi okwu saga ka a na-ekwu okwu Ogechi nọ n'aka ndị agha. My sister, can you ask one question? That's not the Ogechi kparị ka ọ kparịrị mba ga-akparịrị Ogechi. Yes. Okay. So ama na onwe ha na-afụtazi ekita n'ọnụ akọrọ akọ mana ndị ama ha dapụ ife ji Ogechi is too much. You understand the point? Because father agwa onwe ha eziokwu ha bidoro they started with life and the ending up with life. That is their problem. So onye ọbụla ihe aja dị ụzọ pụta Ogechi ekita na enweghị anybody onye pụtazi ofu n'ime even the fortunate no way I make with I'm
bring anything for Ogechi to come out. Only smoke because Ogechi is a dumb liar. Ogechi was a liar. And when I move there, so brown one can't leave there. Only remember before the Nanya now. Only Nanya now. There was a time I was sorry for the children, but to make us one day where there water that the children are used to being alone because why Ogechi was with them, the children were feeling lonely because 100% of his life of her life then was social media. Over a time for the family. Over a time for the family. He was a woman goes to Makati who now what you Ogechi who now what you Ogechi Ogechi Okeke will destroy everybody. All this is no, ya to truka not odori go dibo. Ke ye fozri. Yeah. All this violence happening from both here. Always say how from Ogechi. Yes, no. And this is not our lifestyle. If our lifestyle will be, you understand? Oh, now Ogechi, Ogechi after half for. I Ogechi more half for. He had a bellow. Of course. Oh, yeah, continue there. Ogechi is the true info. I'm telling you, I'm going to brother woman. Ogechi is the too jealous. That is there. We be jealous of you, yes, I'm going to say things to Ogechi is very, very info. So, I know what I'm going to do. Never have me. I don't have to ask how they be saying it. He says, you must be an answer in Tapo. Tapo, I'm not going to have to make an actor on. Eh? Never one. If Tapo have to tell you how you know, we just on this social media. That is all a common now. That a common now to add everything up. My Bible na court na neku e koroma na common George aso no come on call me has. All the generally no nya nka meru. E je court ase koroma no court ase skro. Ya de kokubu vital hi meru. Aboy esem ta sengita. Ya ke be na court eba. In fact, the only thing that I have to go to without now way powerful. I have to go to without now way powerful. In fact, I am maybe to get everything. Ogechi needs to go to jail. One day, you born more than they don't have enough normally. They say, Ogechi needs to get to jail because I'm a movie had breaking where my people get men and them much. I'm a movie had breaking where. So that's the hard break. Of that is Ogechi about the hard break or the easy. My sister. That Koroba, I control Korogo now. Good, don't it? Yeah. When the Zion ministry made Matthias arrest, Ogechi Buru the propaganda ben on Facebook and one hawker for her. At the end of the day, now at the end of the day, Nzeko Sam. Where Matthias and Uncle Zion? When they had device, where's he? No, but one day, where Matthias? Never made a mistake. He will put a picture. No could not half a mother. Anybody can answer any name. Man, a picture won't web get it. Where goes the picture? Bukobi, thereby come a mistake. Man, I can't wait a minute now. Okay. You for nobody call but I want that. Okay, Kissily, one mother. Kissily, my hemedono, a mother kill Panamara. A man I'm waging than a four cook. A man I'm waging than a four cook. No Ogechi, you want for many weeks. I'm a man now. Born I took a vacation. A born I took a vacation. Anima, just them 1 minute can handle. Now, at the end of the day, my sister, get on advice. Nah, because the first one no never. It's 1 minute. I'll get at the end of the day, Ogechi Wesley with the Afro na phone no Matthias. Now that thing you Matthias or not Aka.
website Matthias advice. Okay. Now mistake come with the picture. Get on to pay attention now. Mbade kwokwa. Ogechi kumoroku Fada Mbaka. Pay attention. Okay. Now, Ogechi Okeke Njaka weje wure picture Fada Mbaka. Wait here na Facebook here. We na run video. We gbandi mmadu no this man ka na ekwu ya Mbaka unu na-ekwu ya. Wait here gini picture ya. And Akuzayon was there no. And the same thing happened to Matthias. Sanu ji we ite picture man you could go na ineku. Man if family you can deny it anywhere. Court enwere ihe judge go. The same Akuzayon nebe Sanu nze come na-enye Matthias advice ya was there mgbe Ogechi were picture Mbaka wee tie na-ekwu okwu Mbaka onye no Ogechi advice ya ọkwa the same thing happened between Matthias na picture Mbaka itere gosigokwa onye na-agwa o Akuzayon did not give Ogechi that advice. Now Ogechi is in trouble now. Kedu ya na-ekwu okwu ya enugokwa current record ya leakring if online. Then no Ogechi Okeke Njaka. No Ogechi are working for this ministry. Okay. Akuzayon say it. Oh, you're not trend now. I will play it here. Then no Ogechi have been working for this ministry. So you na nekuna ebuko biamaro na no Ogechi na ekoto is a lie. Okay. Because Akuzayon nekugu no Ogechi na work. How can you be working with them? The CEO ada photo anekuku. Is it possible? They are shooting themselves in the leg every day. They are shooting their leg. For Akuzayon needs to not get in a work for that ministry. Chaos and Akuzayon be aware. I will play it here. So my sister continue. Kisili nwanne m nwadị ma ife na-ekwu here okwu Ogechi ebido nya anyị eridi m ọfụma and ma n'ụra ma na ndụ ma na whatever mgbe ọbụla eji wee jụọ m kedu ife nchọ ka eme Ogechi m ga-asị na nchọ amaghị m how many years unu kwesịrị inye but Ogechi kwesịrị ịga nga ịma the reason Ogechi megidere to the extent of ịdị na-afụ Mr. Obi like this if na the man agawago enwe ihe na-aza that na this man agawago ọgawago Ogechi anọ na-enye all the man piece of garbage. Okay, apart from Mr. Obi, Ogechi afụ Andy nke nnewi ịghọtago Ifeanyi Ụba Ogechi anọrọ that place the man na-elibeghị elu no n'anya ewere edere m ya na no ewere edere m ya the man na-ekwu kola ewere kola 1 minute onye dere m ya. This is the voice note see from Akuzayon n'ọnụ ọ kpọrọ the church afọ ọ bụrụ m kwuru which I will play it to you. Us in Ogechi have been working for this their minister. He mentioned the name. I will play it not from my mouth. I may play here now. I will end them say. You can play it. I'm not the minister. I can't now. No, not or the minister. So I will play it. So call continue. Kiki, my one thing is so good. Enweghị anybody that Ogechi na-arụkọ Ogechi ji pure heart ya na-eso people. You could remember mgbe Nnamdi Kanu pụtara Ogechi na-alụrụ Nnamdi Kanu ọgụ. At a point, ịkpata Ogechi ji alụ ọgụ ahụ ka ndị IPOB bụ ike tọọtụọ ya ka ha na-enye ego. Ọ bụghị ọdasị na o ji obi niile alụrụ Nnamdi Kanu ọgụ. Mgbe ofu na that road emechie na ịkwụ ife o kwuru maka Nnamdi Kanu at last. So this is ministry anụwa. This is Zion ministry ụmụ na-afụ ihe anụ. Ofu na o yi enweta something na ya. Ogechi amara Chukwu. Enweghị ndị bọọdụ ma Chukwu nwere ike itinye ebi ya bụ Ogechi Okeke Njaka si ebi ya bụ. Ogechi amaghị ihe a na-akpọ Chukwu.
Ogechi na everything in fact Ogechi chọrọ ime onye eze n'ala Igbo mana ụlọ agụ Ogechi chọrọ ọ kapụchọsa ya o kripụrụsịa everybody ụgwanụ o ya eme o ya ebidogo from that online and e nwere group Ogechi nwere n'ala Igbo ndị na-arụ Ogechi ọrụ ụlọ aghọtara ihe a na-ekwute since anyị eji wee jide Ogechi those people ndị anụwa jide Ogechi bụrụ na ife hapụ na fon ego Ogechi ife hapụ na fon Ogechi elo enwebeghị onye na-ekwupụta nke ahụ ekwupụta ịghọtago Ogechi nwere ndị na-arụ ha ọrụ n'ụlọ ihe anụwa a na-agụ mmadụ sikwa obodo oyibo nata like before you know ite pam onye ahụ agamago Ogechi dị involved ịghọtata ọwụ only on social media so ekpere mmụọ na-ekpe ihe enweghị ife ọzọ ọ bụ na-abụghị ole afọ ọ sọpụtara na that correctional center Ogechi baa n'ime Ogechi adịghị mma ịnọ n'elu ụwa in the midst of the people na-agụ n'eziokwu enwere anya m ji afụ that woman somebody ọ na-abụ na-afụ like this alụmafụta evil alụmafụrụ ya evil enwe ihe a na-akpọ devil power of devil enwere ihe Ogechi na-etinye n'ọnụ o ji anwaja ndị mmadụ enwere ihe ọ na-etinye ọ na-abụ people feel like this. Put this voice to be on record people and to be. It's so manipulative. Caller. Ogechi is so manipulative. Since you work on social media, I have to try good on London, we have one issue. And when I know it's here now, and when I know it's here now, social media, also that means offering Ogechi with social media. Because I want to round up dancing and screen up because. Okay. Call a round up because I'll get doing the finish here. Round up because I'll get doing the other before you. Okay. So Ogechi needs my own point here. My point of view is this: Ogechi needs to go to jail, and don't want to go jail or you are in jail. You say? Ogechi ama put that place without going to jail. You say? So if you go to Kiki, that law matter. Go. Kensington, because this caller Kucharokuna. India from beginning, right from the very beginning, this more than 7 years in Andoluwaya, and shall be constantly speaking out. So people like this supposed to be appreciated in Igbo land. So because I will open the Ogechi and I see better Ogechi better. Nobody should pray for Ogechi. Nobody should say Chineke mere because Ogechi went home to when was I na Chineke. Put on love and like. Put love and like. Ogechi na-emekọ with ekwensu wetago Ogechi wee ekwensu ka anyị na-eri ka onye ga na-ayọ ka a ga na-asị ekwensu yara ihe ụra ụbọchị ọ ga-aga court ka ekwensu kpọrọkwa ya kpụbakwa ya na court gbọba ya n'ime ụlọ nga because Ogechi have killed a lot of people. Ọwụ sọsọ mgbe mmadụ nwụrụ anwụ na mmadụ anwụgo mmadụ wee killed ndị nwa anwụ. This woman have condemned a lot of people. Always got grace of God. I can be so na ndị anwa ọ condemn mana anyị hụ na nna bans o doga na mmadụ dịka Ebuka have confirmed it udiri state nwaanyị a tiri ya werezie mana a lot of people this woman so as far as nwaanyị a mgbe ole emere establish ọ na-agazi ndịrị ya ma assuming ọ nọgodi bel na-abịa court a lot of petition ga-abịa a lot of people ga-abịa a lot of people ga ndị o mere offend ka nkụ so there's nothing forgiveness. Mgbe a pass the judgment on her, we will not talk about forgiveness. Mmadụ na-anọ no longer we will not ayọkwa forgiveness. Wetago a na-eme nke a but isi ka apụta na I forgive Ogechi werezie ewere ụka so wee ha that one will be not be ọ gaghị adị mma n'ihu Chineke. So Ogechi bụrụ maka na m awụ somebody ama ama o nweghị ego na-ekwute okwu m okwugo ihe ahụ ya so eji wee continue kwa na ọ na social media na fight so that na m metụrụ ha aka but ahụ na nna ha fightịrị they will now know that they are they will now
Mbakago, Marakwana na fight. Taraha. Watago. Dalo noro menaru. Madinile. Chiaraka. Na this process. Mana. I want the end justify the whole thing. Ndị niile na fight na support Ogechi to the of my Udezi empire. Because this woman, mụ na ya na-akpakọ before, mụ ama na nwa ya awọ na-akpụpụta ụmụ m na social media were ụmụ m na-eme akaja. Anụ m na nwaanyị okwu nwa ka o were ya jụọ onwe ya ihe mere Chineke ji wee nye ya ọzọ. Ndị mmadụ na-emetọrọ nwa ha ihe ha enu ha ya akwụkwa gidi mgba m na-azụ Ogechi. Other people na-eme ya for views. Ndị mmadụ ezugo ha na-eme ya for views. Ndị mmadụ ndị ka ije ọwa ha na-eme ya amaka ọmagide. All those court. I got strike ihe a na court. Mgbe udo dịrị onye ọbụla ya ka continue. Kinsley, daalụ n'ọrụ ọma ị na-arụ ya. Daalụ. Daalụ. Ụmụ ibe, ọgwụ nna ya na-ekwu. Ọgwụ nna ya na-ekwu. Now, I want to play that thing. I want to play this video. Ọgwụ nna ya na-ekwu. You people are hearing me, right? Ọ bụrụ na ya na-ekwu, say yes. Yeah, ha na report, but ọ bụrụ na ya na-ekwu, just click yes. Are you people hearing me? Okay, now I want you to. Hello? When you don't call back, I forgot something. Actually, me reminding him to Ogechi. Just one thing. You get bear in mind that is coming again. Okay, for NGO, yeah, hating in that place. Yeah. Let's see me in the court. A sentence there, or they guilty. That NGO. Malala Obero, so Nigeria. Ogechi that NGO. A file tax na America. America will still come for Ogechi as a fraudulent act. Yeah. Man, what you file tax na America? Or make it away be guilty. Let me say you ban a George sentence here. America will come. So I'm going to bear in mind that every day to go to the first are wildly. Again, we do the case. We do a case. All of them NGO has mentioned that Nigeria file tax in America. We have problems. That's what one thing I want to get you to be we are aware of. Now they are a bit of Nigeria. Because embassy is aware of this. Prison. Embassy is aware of this. So America will come for that because you are filing tax. Thank you. Okay. Thank you, my loving sister. To be on record. Now, be a witness to me. I want you people to pay attention in this video. Not be me talking. I'm putting this voice to be on record and to be a witness to me. Yeah, that it ordered you go and remove a video because you started a fight. Ogechi don't know you. I maintain what I told you last night. Ogechi do not know you. Ogechi hasn't mentioned your name. And Ogechi has been working for this military more than you, who is a content creator, who is looking. Ona Ryoku,
Abura mukuru ya kanji sonu gebenti. Onye na-ekwu okwu anọ na abụ Akụ Zion. All said that Ogechi have been working for this ministry. Gebe kwa nanti. Don't me talk up. Gebe ni yanti. Kona aga. For money to put in your pocket, including you and the Mahakwe. I want you to share this to wherever you want to share it. Ogechi and Obuma and the Fearless are the ones who are standing for this ministry. If you think all you are doing, if you think all your work, people are not seeing it. Osi, Ogechi and Obuma and the Fearless Yewanu have been working for this ministry. Pay attention. Not me say, not me talk, not me bring. The when the internet come through, I can't check I have booking selling there. On Aforia, no be me that talk. This one no be me record. Now internet now I say make my people here before they say go and arrest him, go and arrest him. The when here oh abogwa mukuru Chineke agba uno oku. Kind agent. Ogechi, Obuma, and the Fearless, and some other ladies I don't know their names and all that who are popping up on Facebook. And the one who are standing tall for this ministry. You are pure content creator who is taking your content. Ogechi never mentioned your name. Hold on. I want to start it afresh, and I will keep my mouth shut. Oh, nah, no, could not be me the talk. Let me start it afresh. And to be a voice, to be on record, and to be a witness to me. Ogajo was there, that it ordered you, go and remove the video. Because Osi Ogajo are there. Daddy ordered him to remove the video. I don't know. I cannot say what I don't know. Ogajo are there. Daddy order this guy to remove the video melo. Can't not be me that talk. Are you have an cousin with evidence? I remember that I had if you had to go get the cancel. So I must be very, very careful now. To be on record and to be a witness to me. Ogajo was there, that it ordered you, go and remove the video. If Daddy order somebody to go and remove a video, which means the same Daddy if Daddy order somebody to go and remove video, which means the same Daddy are there. See what is happening on Facebook. No be me that talk. Because you started a fight. Ogechi don't know you. I maintain what I told you last. Now, Kabido Nianishiko no bossing Daddy order give order and tell one content creator ya get delete your video meru. So and once everybody is ready to listen at the same that the other fear them on Facebook. Don't me talk am. Guarantee I want you people to pay attention. I cannot say a word until this video finish here. Pay attention. A witness to me. I am putting this voice to be on record and to be a witness to me. Ogajo was there, that it ordered you, go and remove the video. Because you started a fight. Ogechi don't know you. I maintain what I told you last night.
Ogechi do not know you. Ogechi hasn't mentioned your name. And Ogechi has been working for this military more than you, who is a content creator, who is looking for money to put in your pocket. Including you and the Mahakwe. I want you to share this to wherever you want to share it. Ogechi and Dobuma and the Fearless are the ones who are standing for this military. If you think all you are doing, if you think all your work, people are not seeing it. Ogechi, Dobuma, and the Fearless, and some other ladies, I don't know their names and all that, who are popping up on Facebook newly, are the ones who are standing tall for this military. You are pure content creator who is getting your content. Ogechi never mentioned your name. Ogechi never mentioned your name. I don't want you to look at it. I am fighting with you because I know what I did for you. I know you are ungrateful. Fine, I'm not complaining about that, but I know you are very, very ungrateful. That is your life. Leave it. But trying to make me to look stupid is what I don't want. And you're coming to make me to look small before you. I will tell you that I'm not small. You will tell after you was strictly instructed to go and remove the video. Then I'll call Ogechi to do the needful. You started it. I don't talk too much. So this is why I hate people. This is why you see me. If I want to hate people, I hate them to the extreme, to an extreme. It's this character you're displaying. Respect yourself. I am. Can you know here? Yeah, might be Ogechi no one in a Daddy, where's again? Ngwa, Euro na agwa. Okwa hafa, nwa ya kwakwa n'afa. Amakwala m onye ọ na-agwa. Etu alsi anọ na ka mmadụ esi na-ekwu. Aga m eti, aga m ewepụ. Because they are looking for a slightest mistake. Ekwu eme ya eme ka ha nwụrụ ya jeti na kuje. Mana ndị mbụ na ndị egede adogo m aka na ntị. Be careful. Kwuo nke ha kwuru ekwukwere nke ha ekwu ha. Because they are targeting you. And I must be very, very careful. Also, Daddy or Daria, go and remove that video. Then he will talk to Ogechi Okeke Njaka. Maybe go up to Otiere. But with time, I am under na go kwang. But my concern is this: Daddy in order, somebody go and remove, which means the same Daddy are seeing what is happening on Facebook. Who is fooling who? Listen. Agaha mahadum. Mana wale tumware. Chireke Nigeria wenye mungozi. This video now, a finish to get everything. Then the same Daddy was aware of what is happening on Facebook. For now, we know that CJ remove a picture or video email. Then I was Ogechi Okeke Omere. Beside no go or Ogechi for no Ogechi or Hogafa. Now we know where this thing is heading to. We know where this thing is going to. But Oya has no pota. When wine. Mona win not a honor new bed here for one day. My wife will die because the China Burugo bond. Putting this voice. So no one animals. Because I don't want anything to happen to my wife. When anybody get to Anna, I don't know when we keep up on a Jana hotel or some. So the thing I did goes any my wife. So they got imagine they were 3 months. When I'm from more than about run a bed, yeah. Hey, Chinekenna. About now, no General Chobano. But you quit that is why. Be careful now. No buy me or no want. Ah. Oh, you wear a passport to marry your this thing. My driver's license. We marry your DP. Same Biagwa Gabe no you go money. I don't want. Hey, did that my again? And for this time around, I am very, very careful. E will end up on Yamabu Sunday. And Yamap I don't worry. Siana, Adamaja. Oh, ha. Yes, Mamma Jackery. Over yes, oh, or someone about a wine. Bound as a matamasi William. Yes, I know they go. Oh, not told you never rest. This is my house. Come on, that amazing video. I know they go anywhere again. Ah, I know what arrest me.
Never. Here in the chon and they go there, okay, for juice. The juice. Okay, no, got not a banana. Call when I go on now, Jim go there, one of them. I know they go anywhere. Put your location. I don't want. Did them wear Gigawa? A bros will wear Gigawa. Jen knows a J. Gingiversa. I don't want my brother or my sister. I beg. Any drink each on it going now. Tia the one in account to more, they go to get them on mango. Yes. But if I'm not, hey, guy, Alpha, come this place. Ooh, I know they go anywhere. Unless you, and to be unless you na ye judo. Gana baby about him no do. If not, Chineke. Me gonna imagine even the ago baram. Ya domo vam. Hey! Before the police here, you take aku pikada hamisi. I know they go. Go where? Me. I know they go. Brother or sister, he take your drink. I don't mind losing money again. Yana corona juice. Osako Sariano Guma got now. Akusiriano. Did no Mario no juice? I wouldn't know what on none there. Mo. Oh, no, put the money into my account. Now, I'm in Zol. See Azulo. Azulo can't see that for the best you front. Ejen Nazube Bupo get Azulo. You're the neighbor because here, Sadak Amaresi. There were close where they there was no problem. Njego to brege ti side ya ebe aka si apụ chewe the new front one I have them. Every Sudan njego na black a na-ekpuchi isi de okpu egoro m okpu. Oh, o chara so Ogechi ma hide onwe anụmanụ. I go them okpu na ya. Do you know how much I bought this cap? Do you know how much I buy them? Can I pay to also? I bought this cap 120,000. 120. I can see we are now. And made no see no. Ngaharanyo. Ever had any some nazo. Uncle say, Abu no was in Nadia. Don't have to go where this before. Never. I cover myself for now. Etu akande siaga even after which I got an abani. Even the Facebook are the dangerous. Look at me now. I'm hiding. After which I got even which you I never got the church. No activity. I know they go anywhere. This is my house now. Bogasia. Yeah, just here. Go no forum. Ha, amale. Before power, you want to work lo. Nda akigo motonda nanya. Oh, you no better na hospital. Bona wanya ma ha getu a. Nka hetu a. Amale. Mba. Ahoma, Gingiversa si acho ka mmadụ beti ya kana skin ya ka ejijenga. Okay, skin can the way. You don't go walk this time around. If you are careful, I too, I will be careful. Ebon put a cherry bruise up, put on where putawa. Over your keke. Ewe mundi keke now. Ewe mundi keke number 6 kanji. Body a cassia. Buffet go to side there, whatever by her record. I ask him mumba. Ndio ya chasia. Sigodi ruge tibem. When no side that me call. Ase mumba. Nsie bazo. Ona. Keke kanji zieje. Mpa na phone sia guy. Adi keke nwere na we tapolini. Na aka side ya na bụ manfum. Hit ya na emem du si o ka nwa hit mebem. Man secure myself. I told the guy say je kwa tapolini again. Black one, also more guy said, go and put tapolin this side and this side. So
etu aka na-esi na vam vam ịgbara mgbe ha na-eje na ndị ashawo ifo na-eju na ashawo etu a gosi ama baba ashawo ọpụ ha na like this ọ ga ha na-eje mami ha Chineke nna barracks na Ọnịcha etu esi eje barracks that time vam ọ ga ha na-agba boy vam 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 itikpo onu no ndị ashawo kwa kroma do achawala ajugudi ayo sala chugi si na ya gota adira cha ashawo chi maputa etu aki esiputa o ade emeri ya guy no vam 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 ena ye etu aka shaba keke na vam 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 nsi akpukete mere the boy aka si come close go vam vam za water poli ni wuo si amuje mara ana ma muze Hausa now and onda Hausa ka na use wele aga oya agbu osu ebu ha daga yes ono bra na eke nkuta ana ma amu Hausa na amuta go muje mara mba ala na sha muje mara ode ke ko gba ona nre ba dari esi nwa wetere na the make how much with a POS the card it hey Chineke nna so when Queen Pin or one mutual can a problem in on it oh no go and edging it and you are still telling them your means of going out. Ha! Angba means of going out. I just was one day keke one after another. Baby. Yeah. Then was one keke in the know why. It wasn't the age dagger. Some talk like a shy this, you know, consign me. Put you over the cap, put you and came. Oh, you know, but all that tarag. Quote get to see where the game man. Now I want to play another video. Hey, on I boom, A witness to me. hold on. And with video. Then go get you some Maryam back. I want to hold on. Here, young back by fire by force. You will. You will. Father, we better you to Please. The hold on. Right. Can that video get you? And I thought from Honu, what a joke. And when you comment that nonsense again, I block one. It can't that nonsense. Because no one they do for mad. Man, I'm going to them now. A barabia. But I don't make way to see anali. He said, I'm not cocoa mass, chileka pokwa a full leaf. Kerebo get you in a yaman yom baka. Kede better video. Ono na chonyo nature na problem. Abramu. No be me get that video. Obona ma for idea I just so you can one. I can prove that pastor. Na query. Send ya mara oge. Na ya mara Ogechi na me ya ni no na. you were ịhụnanya karịrị na mmadụ were ndụ ya tọgbọrọ onye ọ hụrụ n'anya onyinye ezi ọyị. Hey.
onye nwere video ebe ahụ Ogechi sịrị na ya ma nyọ Mbaka. ị nwere ike isend ya na phone number na onye nke agbara ọsọ kwuo ife nkwuru maka Mbaka na Mbaka nwere ụmụ na Canada na Mbaka nwere ụmụaka ọ na-azụ na Canada ụmụaka mụrụ amụ. And I later discovered na ife aha bụ asị ka ọ bụ. Somebody fed me with that false information. A woman fed me with that false information with the fake evidences in China eziokwu. Amara m na Mbaka na-enwe okwu. Since then, I have an opportunity to apologize to Mbaka. And I'm doing this now openly. Reverend Father Ejike Mbaka, I'm sorry. As a matter of fact, I need to get Ejike Mbaka's contact because it was an media adoration ground. Know exactly what happened. Pay attention. On and also now. This man, how many days, how many weeks? Now, I will get you one number. Then now, the same in a heat to go here now. O where realize ya na mmadụ nyere ya video si ya kwuo maka Mbaka without knowing no kwasị. Now this young man now si na ya na-achọ nọmba Mbaka ka o jee gbuo apology. Ya mụrụ na ya na Mbaka were okwu ebinye fake news o buru na-akwụgharị. The same thing now Ogechi nọ n'ime ya agwa ya yo ọ sị ihe niile ya na-ekwu ya ji evidence ya ka unu chọrọ ka m kwuo nke na-enwere evidence na lie ihe ọ bụla m na-ekwu now eji m evidence nke m enwere evidence I know the talk. Look at this man ọgwụ na-agbasisi last week. Hey, why eji m Ogechi nka why eji m Ogechi nka Ogechi ogburu mmadụ Ogechi wanya Anambra Ogechi bụ ọnụ ụkọ. Now the same Mbaka this man ejikọta make calculation ya si chai na vida mekwara ọga o no kwasị o na ọ na-achọ nọmba Mbaka ọ na-achọzi ka o esi wee jee Enugu jee yọba. There ọkwa onye na-agbasisi last week na Ogechi bụ onye ụkpọ Ogechi wụ nke a ka mmadụ gara iburu ihe ọ nwere oge nkwuru okwu maka Mbaka kwuo ife nkwuru maka Mbaka na Mbaka nwere ụmụ na Canada na Mbaka nwere ụmụaka ọ na-azụ na Canada ụmụaka mụrụ amụ. And I later discovered na ife aha bụ asị ka ọ bụ. Somebody fed me with that false information. A woman fed me with that false information with the fake evidences in China eziokwu. Amara m na Mbaka na-enwe okwu. Since then, I have an opportunity to apologize to Mbaka. And I'm doing this now openly. Reverend Father Ejike Njaka, I'm sorry. As a matter of fact, I need to get Ejike Mbaka's contact because it was an media adoration ground in Enugu State. Who exactly what happened, what transpired. Mbaka never offended me for once. Money has to be one-on-one. I was only asked to say those things because I may be wrong, but I was sincere. I was honest. It wasn't for money. Stop believing everything in on social media. Stop being my own here money on social media. If you don't know on social media, call you. Don't know on social media. I let you. I say. On social media. Ogechi ko ji idea agbo pu awu. Onye obula ofo na social media. Okpo yi. Na won e ja na acho we o je ja yo Mbaka. But followers Ogechi dịka Ezugo sini ya ma ndị ndụ advice Ogechi je yo Mbaka. Mana na nwunye ya nọkwa ahụ. Osi nwunye onye ọzọ eje na ayo ya je na prison je dono. Ị na-achịkwa na ọ bụrụ na Ezugo ka Mbaka gwara. Na ya je yo maka ndụ ya and ụmụ ya. Ezugo apụta mepe ọnụ si ya ma yo. That guy so ihe mere Ogechi Okeke Njaka ihe mere ya today. Gị na nwunye gị nọ na osi ofe egusi rie, osi nsari rie, osi rice rie, onye gị mmiri ṅụọ, onye gị mmanya ṅụọ. Nwaanyị onye ọzọ si ya eje na-eje ayọ ụkọchukwu onye tere mmanụ. Ezugo you are a very wicked human being. Ị bụrụ ezigbo mmadụ for giving Ogechi that advice. Na ejekwana ayọ, na ọ bụ not for left for you. You can never advise Ogechi ka ije ayọ Mbaka. Ị na-achịkwa na ọ dala gị na ịma nje yọ Ezugo ngụnwa. These are the people na sị na ha love Ogechi. The same onye na-agwa Ogechi mgbe ọ nọ na America na Ogechi na atụpụ na ha ọnụ mgbe ị nata na Nigeria. Na mgbe ị nata na Nigeria akpọji gị na nke igwe. Now jụọ Ezugo
ka Ogechi nataziara Nigeria ọ kpọjere na nke igwe. Fake love. Fake love. Jua ka Ogechi natazina ọ kpọjere na nke igwe. These are the people causing Ogechi problem. Every day. Can you move this guy mere now? And we know ya ma ọ bụrụ ndị na-ekwu okwu Ogechi ọ contact ba onye na-eme life ọ banye ba kpewe udo mee ka esi marụ ka udo wee chi ya. Mana ọ nọ na-akparị ndị ahụ na-agwa ha na enwere ihe na-eme na Ogechi is fine or sis na aya emekwe nke a aya eme nke a. You don't even have anything to talk. Now onye ọbụla na-ezesi isi onwe ya. Some ndị mejọrọ mbaka na-agbaje now that the biko gbaa ọkwa false accusation ọkwa nke a ọkwa nke ọzọ. Ogechi si na ọma yọ ụmụ ibe oruo na tọn ga-ayọ na oruo na tọn mma ayọ maka ndụ m na ndụ ụmụ m na ndụ nwunye m na ndị na-request ebe a si na ekwerọ mkpọbata anybody ha na wow ka m gbapụsị ya niile ọ bụrụ na request again ka m fụ biko request na again ka m fụ na mmemekwu ka nje na mgbede eruo na ka nje mmekọ na 1 or 2 so Ezugo hapụ Ogechi Njaka aka ka o jee zọwa ndụ ya asịsị na ya ayọ na o ruo na tọn ga-ayọ na stop inye that kind of advice. Ị bụrụ ezigbo mmadụ gị na nwunye gị nọ abalị na ikuru ya naba okpu oge oyi Ogechi nọ na-egbu anwụ di ya nọ na-egbu anwụ esi ya ayọ na Ezugo ị bụrụ ezigbo mmadụ ị na-egode ya bad advice ọ natago Nigeria na situation ya na condition ya and on Monday on 6 now amafụkwa gị iruo na Nigeria iruo na ebe nesịrị na Lagos ibu esi ọnụ na nonsense oruo on 6 na amafụkwa gị na Abuja ejecha na court ịbịa chọọ ndị mụrụ amụ na ndị amụ ha amụ anti oge obodo oyiwo ihu na-eche ka ọ pụta ka ndị ekwu ya ọrụ ka ọ jee rụwakwa again left for Ogechi Okeke Njaka and the husband. Ihe ọbụla ha chọrọ ka ha ya eme ọ bụrụ mụ onye anyị ịkọl attention go na if possible ekuziri okwu my wife simple chọọ ihe ọzọ kọwa because e dey make way for my wife na-eme ka ọ na-adị hard nna ka nne me nwere onye nọọsụ mma kpọbata na Chimezi afọrọ nga ọ bụ na afọrọ gị n'aka m ịkpọbata gị so ndị be anyị m ga-asụ ụnụ ka ọ dụnụ ọ ya adị echi ọ bụ anytime m nwere chance I will come out before m aga n'iru Jinvenza ihe abịakọwa etu isi wee weta ọtọ nwanne Fortunate Egbuchere ugo ebe n'aja ihe abịakọwa etu unu si wee nweta dị ọtọ and etu unu Jinvenza si ede RIP ma ka ha ara na this is the time of evidence ọ bụrụ dị nke ikwu nke emekwe nke emehọ it's none of my business so mmasị unu good night good morning good evening depending where you are watching me from ka mama nwere ofu egwu dị ebe a o nwere oge mkpụrụ okwu maka mba ka mkpọ ka anyị wee mechie nke today onye mara asụ ya sụọ n'ikwe ịma ha asụ you're on your own yeah. Nkwa
Low battery. Yeah, shut Please up. charge. Low battery. Please Shut charge. up. Wait till I'm gonna go. Why? Low battery. Yeah, Please why charge. making this kind of nonsense? On you go. Mbakwawa no onwe gị. Chai. Bluetooth mode. Oh, Meta. Oh, Meta. Oh, Meta. Low battery. Chai, nah, eh? Oh, Meta. Oh, Meta. Low battery. Nah, Please eh? charge. Oh, Meta. Oh, Meta. Low battery. Oh, Please charge. Meta. Chai. Egwu dị ya. Low battery. Please Okay, charge. ọ dịkwanụ ka mụ a. Low battery. Please charge. Low battery. Please charge. Low battery. Ndị be anyị ọ ya adịnụ. Bye bye nọ ya. Thanks for watching. Subscribe on this channel, share this video, like and comment. Thank you and God bless you.